Shahalia Nebanu Wangagi Radio Show Hot 93.3. In Okwa Begi Shahalia Nibo Bibo na Lagos. One name Manabu Nanji High Life and Webata Nobo. A man Ika Sike. Aya. Oh, well, Plusionia Foka Kolu Nenoa. Yeah. Onyu nenyemono. Dam. Wakezi on the hit na make it. Even as no peace for the wicked. Okay, Square. No wonder. Ten. Hit na naginiru. Ten. Osutagene siya. Bam. Oruegina jagba. No peace for the wicked. Can you stanza? Okay. Ine piale, pium. Piale bakwano, pium. Kededi piojelo no boss Saturday. Tamjide kwagi ngwanu majuwa gi wiyo na Saturday. Tin. Kebijele pam. Ijelo mugu. Ijije chinyere ya na nwa maka. Ina juma juju kam juwa gi nwa kebi jele Opa makade male higa zano. Hipoludo. Meliji wepo na off key. Wepulu kosi webe gini onye ka o mere na Saturday. Imagine this guy self. Purchase your tracks today. Dịka ngị nwa si wee lie na Saturday wee fiche ọnụ. Gịnị wee mezie? Make way, bev way, nke a na-ekwu. Ama m na ndị bịara na Saturday na-eche ma na-ekwu ikpere ala m o. Ikpere ala m a na ọ gị nwa nwe ya o. Nwiyo, bringing it down. Yes. Ndị be anyị nidiri gospel a. Wait to the other side. That side. Wait ya n'aka na. Good. Ama m na iwe ezigbo mmadụ. Ma ịchọkwa iwu mana ụfọdụ mgbe ọ naghị ekwe gị. Ngwa, let's go. Ikpere ala m n'ọbụ gị nwe ya. Ikpere ala m n'ọbụ gị nwe ya. Ndị be anyị. Ikpere ala m n'ọbụ gị nwe ya o. N'ọbụ gị nwe ya. Sị ka ego baa na studio. Ọ bụ gị nwe ya. Ikpere ala m n'ọnụ nwa nwe ya. Ndị be anyị. Ikpere ala m n'ọnụ nwa nwe ya o. Ọnụ nwa. Si ka m were ohere na-asị ndị be anyị niile. Ndị niile furu nganga Igbo n'anya. Ndị nke nganga Igbo na Ikorodu na Lekki na ka ebe ọzọ mba Erikanu na nke makpọ re hara ole mana ndị Ibra Lagos ma ndị ọzọ niile asị m unu biko dododo gbaghalụ ego bekee na nwiyo ka a si wee jee na Saturday si ka anyị kọwazie ebe anyị jere Yes. Ngwa ngị nwa mmekwuchitere ngị nwa kwuchitere mụ na gị ka mmekwuru self alone. Oga. And myself alone no na more people on a Saturday. You see your life? You see your life outside? I was on top of the mountain. Mpụta na-eme ka m na-ekpuchite gị ma nkwe ka m kpuchite gị pụta isi na ị na-eme spiritus mana onwe ekwe ihe gosi na ị na-eme spiritus nothing shows it. Ị na-ajụ m ihe mma ama na like a professional maggie in and out like in and out ka ị na-aja ajịja. No, listen. No. That is him. Because he na-akọwa na awụra m na-atụ asị.
ego bekee. Ihe anyị nọ bụ democracy. Gịnị onye nọ dị democracy? Na democracy, ọchịchị onye kwuo uche. You understand? Ikwuo your own uche. Says who? Na onye ngwa si wee John Saturday. You make way cha n'ụzọ eso ka mụnwa tinye alụ eziokwu. Ebe ngị nwa nọgodo already wee gwasie ndị mmadụ ebe ịkpọ m je maka na gị nwa mma ebe m je. Ịkpọzie ndị mmadụ si na ebe ego bekee je ka ị na ebe a na-asị m na m mekwu nke onwe m ikwe nke onwe gị n'ebe ka a na-eme ụdịrị ahụ. Who does that? No, mụ ama gị ọfụma. Mụ amazi gị. Onwe ka ngwa si wee mobile ịma na eje top. Don't worry. Ọkwa ifili ihe anyị chọrọ ime taa. When you start the key in ignition wee malite the movement of the motor na ọkwa n'ime moto ka moto na-eje movements. Maka mmalite. Give radio show Hot 93.3 FM. One day happy you ọbụla anyị na-ekwu na ama ihe bụ isi ka mkpa bugoro na anyị ji ohere anụwa wee na-ayọ mgbalụ ebe ọbụla anyị esi na wee mejọ. Ọ bụ ije anyị jefu mee na ya bịara ebe ọzọ. Bahalụ na ịghọtago. Mana ịmaka obodo si wee dị on Saturday, ụfọdụ nọ na-eme ekele ebe na-ele bulletproof. Anyị na-agwakwa ndị nwe anyị ha chọọla anyị bulletproof on Saturday because ha nọ na-ekwu na onwe ka esi wee nụ tata na amala ebe o esi wee da. Adasị m wee ezigbo onye obodo anyabeghị m anya na obere nwa dị ka Sweet 16. Ọnwa ka mgbe egbesi wee tụọ m n'obodo a ka mma akọọlụ ọ Jenụwarị a ka m mesi obere nwa dị ka m onwe gị ihe injin m sef ọ ka bụ leda ọka m jụwa Amaka ọka m jụwa Chinyere no ọka m jụwa Chineme ndị niile a bụ ndị mụ na ha na-eme kwaya practice na room 306 it's okay. Gị nwa wuziri kwaya master. It's okay. Don't worry. So na Saturday ahụ n'ihe ijere hapụ ndị be anyị wụ na ị gara kwaya practice. Oh, not really. Not really. So what happened? On Saturday was Democracy Day. Ya ka m na-ekwu na ijere as per Democracy Day ijere choir practice. Mụ na-ekwu my own. Ịma na Igbo bela nwere this way. Na mụ na-ekwu your own. As ezigbo onye obodo. As you obi you ịghọtago na mụ adịghị like igosi omume ha. Mana on Saturday bụ Democracy Day. Mana apụtasị na onwe ndị ya eme protest. Ndị eke based on ndị ekelebe ndị ghọtago ya si ndị black and black. Chi onye ọbụla wọde nsi nwanne ịnwe ahụ apụtasị na ị na-eme protest na ihe efe ewelu ghọtago so mụnwa wee ya risino ya si and by ndị Hot FM na ha ebunyebeghị bulletproof ghọtago anyị nụrụ ka na Hot FM bụ security outfit onwe mgbe eji wee gwa gị na Hot FM bụ security outfit ọ bụrụ ihe echeta echekwuru m onye isi based on chairman that day na which chairman si na gịnị mee mfa na eme anya ka m gwa gị nke bụ eziokwu ghọtago na bai eziokwu na amụrụ other boys mana ọmụ abụọ nke bagolu uru ndị be anyị na-afụta mas crude oil nwee prospect biko onwe ihe na-eme m na ntị ọ dị ka anọma na ihe na-ekwu ọfụma so wee sị ya na bai ọmụ abụrụ ebagolu uru na bai ndị nke ọzọ ọwụ na gị nwawo onye bagoro ulu na-ebe unu biko am imagining ana m emezi imagining ndị ọzọ so ịma na asị na onye ahụ enwere ugwu n'ala nne si gịnị wee mezie gịnị wee mezie ọ ga-agwa anyị ebe ije na Satọde ofe ihe aka anyị na-ekwu na nsị ndị na-abunye bulletproof ndị one ndị Hot FM na-ebunye gị bulletproof n'ụdị na ha wụ security gịnị lee m abụ na ebe m nwa gara mee democratic person ọkwa ịghọta like awụ me democracy ma ịchọ ka iso ya ụtọ ahụ awụ me democracy a democratic person so ihe gbasara anyị na-adị ewute m na-adịkwa amasị m so and mụnwa like wa free and fair ihe na things ọkwa ịghọta so mgbe ahụ ebukwa m placards m n'azụ democracy ka m meso ya Mine jeje mina lala democracy kameso democracy kameso mine jeje mina lala aha oye be
mụ aji ekwe mana m bụ onye ezigbo omume ana m eme ihe ọjọọ onye afọ ka abụ so ndị be anyị abatago n'ime nganga maka isi eme every Tuesday, Thursday na Saturday based on anyị na ebe eme gị obi ụtọ nke anwụ ị na-ala iko na amụ isi achị nwere ebe ọzọ ị ga-enweta nwanne ebe ọ bụla ị nwetara ya togod be m n'igwe ndonye ilu dia with my men anyị were 2x2 kpọnyela onye ọbụla nna onye ọbụla eke onye ọbụla ọsọ na afọ ihe na amụzi ya bụ nna ya abatago ka anyị mee based on na part 1 ka anyị gbapụ ya ọsọ ozugbo let us go there ọtụtụ ihe na-eme n'obodo anyị bụ ọ Naijiria na-eme oge ngwago obodo Jos repulie onwe I'm telling ya ekoyala ya baya site nke izi anyị na-akpị kpọnyela na ịma na Saturday ngwa gị ya na bụ democracy dị ọtụtụ ihe mere that day asa ekwugo na ọ mere protest ngwa nwaanyị ka o si mesie that day because mụ nọ n'ime ụlọ m ịma na-etinye obodo anyị bụ Naijiria na ekpere anya m fụrụ many ihe na that day n'afọ ka tegas na ala onwe ya elu every right and center bracket ebe niile na anọ na-agbụ ntị ife ebe m chi slippers m na-agba ọsọ nna iche na na nọ na marathon race ọsọ ga-eme ugbu a ka ego bekee nọ na-eme gịnị letos run na-agbasa ọsọ agbafechago m ebe mbi sef tupu mmadụ abịa maa m alụsi n'azụ ma m ya to si ogịnị what have I done to you mana ana m asụ oke bekee sometimes ọ baa m n'isi ọnwa m ya si aka ihe mere gị nna what have I done to you osi nne come here reverse ngwa reverse okwe egbere atọ ọ dịka osinyeziri ọgwụ n'ọnụ mee gịnị mgbe reverse osi ngwa na that house there ọ ebe ị na-eje ngwa go to there nge to there mgbe m bara ya nkwugodo mmiri nwụrụgodo first wee kwete na ọ na-eme mana that is part of ihe mere na Saturday mgbe m ji wee jee for the democracy ka mmeso ma ọ na-ejeje ma ọ na-ala democracy ka mmeso yes freedom of speech number 1 bụ na alum na asọmpali wa number 2 obele ihe na-eme m ndị emotional ke ọ gị nwa wu democracy na ofi ya ka nna achị egwa isi na agbabala unu ti aga yes but ọ so n'ihe mmụọ ejulochi ịpụta ilo that day ọsọ ọ bụ na m pụta ilo mmadụ egbochie m ime my own protest ọ ga na-adị mma ọ ga-adị mma mbechela akwada Saturday mana nsogbu adịrọ ime ihe iwu na mmadụ na-agba mmadụ tie gas mana ebe ọzọ m nọ wee nye Chukwu okike otito wụna ihe agba ụsọ tie gas mana that is by the way let us go to ihe na-eme n'ime ka ewe na nwiyi onye na-ajụ m ajụjụ a na-ajụta onwe m ka ihe mee gị nwa pụtakwa n'ụfọdụ democracy so bayaside nke ọzọ dịkwa mmetụtalụ mụ na gị bụ onye Igbo na-abụ na ọ bụrụ na ị na-anya ebe niile n'ịntanetị ọ na-afịa abụ m onye Dotland abụ m Dottish dot ebe niile na ụfọdụ nwere ike na-asị kekwe m nke ụbọchị nke a bido mmadụ apụta ọde I am proudly a dot ma ịnweta ihe a na-ekwu you are sitting on a long tail ka nye gị update onye that dot long tail ewuo na on Thursday ịma na on Thursday ka m gwara gị na onye isi ala mee broadcast interview based on na ya na some selected ndị nta akụkọ just ọgbakọ mee 1 or 2 doings ebe a ka onye isi ala nọ wee jụọ ya ajụ wee sị ya mpa ka ife ị nwere ike ikwu maka ndị IPOB nakwazi ọtụtụ ndị na-eme agitation na South East si kewa Nigeria na ike ha ji anọ na Nigeria agwụgofa ozugbo onye isi ala chepụtagodi 32 ya dị ilo na mkpọ gị ngwa gị na ọ chepụta ya by 32 ọ dịka ọ na-achọ imelụ ndị toothpaste advert mkpọ gị ngwa gị na nwoke dị ọsọ nwee 32 dị well position mkpọ gị ngwa gị na so o wee pụta ozugbo after ka ọ chepụtasịrị 32 wee sị geenụ ntị ka nwunye ụlọ update nke ikpeazụ na ihe a ya bụ last warning m ga-enye onye ọbụla si n'ike obodo a gwụgị especially ndị IPOB ma ọ bụ onye ọbụla nọ na South East ma South si na ọ chọrọ inwe Biafra ma ọ kọntrị nke ya n'obodo anụnwụ na-ekwu nsi na Biafra na unu na ọnọdụ ka dot dị n'ime sekụl unu na ọnọdụ ka gịnị dot dị n'ime sekụl ụfọdụ wee bido mebe ihe a na-akpọ empirical analysis based on iwelu empirical formula mix with arithmetic progression mgbe m ga school engineer ọ gị na-eke olu m confirm so ụfọdụ emebego analytical wee pụtazie wee sị na ihe onye isi ala mini banye okwu anụnwa bụ na o mini na-enwere ife megide ka ndị Igbo nwee their own independence maọbụ ndị Biafra nwee their own independence ụfọdụ asị so n'onye a mee na-achọrọ ime ka e nwee wọf na Ọnịcha ka e nwee ka ya na-akpịa water
asanyelụ m aka na ụmụ ibe a na-agbapụ m. Okay. Water gịnị ka ị chọrọ N'ọchọrọ ịkụ? n'ọya mee na achọrọ idredge River Niger so that ka anyị na-enwe ụgbọ ya na-abatanụ because na ofili na ndị Igbo nọ n'ofu dot na sekụl ịma na ịnọdụ n'ime sekụl ịma mpụ nwapụ enwela opening mana ụfọdụ ndị ọha na eze ndị Igbo apụtagokwa wee si onye isi ala mba na ikwuteli ya ijosu na-emenye elu ndị Igbo ayala na a na-ekwu na ị na-marginalize ndị Igbo based on na echi ime appointment ịkpọ ndị na-eyi agbada na ndị na-ekpu okpu ekpufu ya azụ mkpọ ọ ga-afa na wafọ ya ịchọ ka nkwenye niile ọ national television ka nọ na ndị agha abịazikwa bụrụ mba enu banye mbuni so ghọtago nke ọbụla m gwa gị weli na nsi wee gwa gị so ọtụtụ ndị ọha na eze ndị Igbo apụtagosi onye isi ala mba na ọdịlọ mma na the other last time ikwu na ị ga-eme ife mee during na civil war nke a kịta ịpụtakwa sizie na anyị nọ na dot na nwere ife megide ka anyị pụọ n'ime sekụl a na onye a mere iji wee na-marginalize anyị ụfọdụ pụtakwa osi na ihe onye isi ala kwu dị mma because na onye isi ala si na ya emegide nwee one Nigeria na enwere onye ọbụla na-eje ebe ọbụla na ị ga-ekwechiri here you go nowhere we move sorry we die here. So nke a bụ one onye a bụ the history of dot ụfọdụ ndị mmadụ pụtazie si na ha bụ ndị dotland na no more Biafra land no dotland onweghị dịka United Republic of Esinogini no Dotland. Dotland na amara ihe kakọsi I am a dotless daughter. You're a dotless daughter. Okay. No, I am a dotted daughter. Sorry, I'm trying to dotted daughter. Maka esi m Dotland. Mana nke ịmana ndị be anyị adịka creative ogenede ị na-anụ medi na Aba ị na-anụ medi na Ụmụahịa ị na-anụ medi na Ebonyi ị na-anụ medi na Anambra ị na-anụ medi na Enugu na-anụ medi n'ebe niile na-eme edimedi n'Imo medi ka esi kwuche dis dotted mmetinye ọnụ ebe ahụ maka na ndị be anyị adịka too creative na-afụchasa akwa nwecha dot n'ime ya ebe niile mmepe nje ka m je na Facebook mfe akwa nje ka m je na Twitter mfụkwa akwa ebe niile m jere na-afụ dotted clothes emechie m na-anụkwa ihe ndị mmadụ na-edepụtasị ebe niile emechekwa akwa edepụta dotted n'ime ya mana tupu m aga n'ime ụmụ ihe ndị mmadụ kwuru maka reactions ha ji bata n'ebe ahụ o nwere ụfọdụ igbe na-adị mma mmadụ chọọ ikwu okwu si icheta ọkwa ebe ị nọ isi ka ikwugodo okwu a onye a with some nwe ka ihe esi kwuo okwu a ọ daba ọ gaghị adịcha ka ụmụ ihe ndị ọzọ na-awụchi ihe chọrọ ikwu so biko bubu darling sweetheart m diko ama m na ifuru ndị Igbo n'anya ama m na ibu anyị n'uche n'echiche nke m ka m si wee fụkwa ya o nwee ike ụfọdụ mgbe na-amacha ama n'ihe na-ekwu wee kwa nwayọ na-ekwu ụmụ ihe ndị a ka aha anyị na-alụ gị aka ụmụ ihe ndị mmadụ kwugba ha kwu dịka maka distin onwe onye pụtasị ana m achịkwanụ ọsị the more stones thrown at them the more material they pile up onye akwu maka the dots onye ọzọ pụtasị dots are so creative best race in Africa and the entire world very beautiful to be among the dots o nwere ike pụtasị na Afrịka ndị Igbo n'anya ogenede na ọnwa onye Kogi ma jụọ ya ọsị na ọ ga-anọ na dots mana nke ka metụcha mgbu na m bịara afụ pikchọ ahụ anya mmadụ nọ n'ime ya edezie dots ọkwa ịma na anya awụ ihe eji afụ ihe niile nna emechie mmadụ anya onwezi ebe ọzọ ọ na-eje okpugo isi for life be that mana nke ahụ ka m kacha afụ n'anya n'ihe niile mfụ n'ime the creative ụmụ ihe ndị a so na dotless nation ọkwa ịghọta mana si ebe ahụ pụta na ụmụ onye pụtasị ekwuzina ka ehi nọ na-asị do or die nke awụkwa do or die nwe onye pụta mgbe mbụrụ icheta mgbe ọ sị na politics wu do or die ana m ekwu maka onye ahụ mana onye pụta ugbu a sị na open grazing wu do or die na a ga-emeriri ya ma unu kwe ma unu ekweghị Edward Clark onye wu Edward Clark wu South East leader of ndị Pan Delta Forum ọyanwa pụta sị South ọkwa icheta na onwe mgbe ndị South ga na Delta mee meeting ọkwa ịghọta kwucha ụmụ ihe ndị niile asị na 10-point agenda ofu n'ime ha awụ maka open grazing mana bubu pụtasị
nke a unu na-akụ unu na-akọ eri unu akọrọ onwe unu mana South onye isi ha ya Edward Clark apụtagosi ihe niile anyị nwa pụtakwue na mgbe anyị kwuru ya anyị nwa wụ 17 of us kwuru ihe a n'ime Delta anyị ka kwụkwa n'okwu a okwu anyị kwuru mgbe ahụ ọ gbasa mmadụ niile onye ọbụla ka o metụ ma ikwete n'ihe anyị kwuru ma ikwetekwe n'ihe anyị kwuru na ka ọ ga na-adị ihe awụ ihe Edward Clark kwuru si na o metụkwa onye ọbụla ga-abata n'ala South ma buru ya ebu n'uche na decision ha awụ final. nwanne ọ dị ka ebe anụwa ka anyị ga-akwụsịgodi na nkeji mbụ na ka ewe maka oge anyị ịghọtago na ka anyị nwee ike ibu oku ndị mmadụ ọtụtụ ndị mmadụ akpọbago anyị ọ bụrụ na anyị nachiyata na agba nke abụọ based on part 2 anyị ga-agwa gị ya anyị na gị ga-akpa today mana ebe anyị ga-emetụ aka tata bụ ihe gbasara demokrasi ọchịchị onye kwuo uche ụfọdụ si na ọchịchị onye enye Ghana mozgo onye anya ibie ọtago nyelu ma nye ndị ebe asọkwa mgbe egwu a ka anyị jee nwụrụgodo mmiri sị gị na anyị na-abịagodi asa nke a chetara m ihe ka ihe o tata chetara ka gị nnukwu nna anyị ukwu na-eme birthday ncheta ọmụmụ ya eze Sakris Tony Ofia onye isi ndị eze ndị Igbo niile enwere na Lagos steeti anyị na-awụnyere gị anyị na-awụnyere ya ọnụ ka anyị welugodo ọja wee sị ya happy birthday nna anyị ukwu mpa ebe ọbụla ị nọ ọfọ ndụ ka anyị na-aga ọlụ gị alụ isi ike akụ akụ na ife enwe nwanne Igbo ị ga-egbute ọbịa na ibu gị ya egbu onwe ya ịghọtago nke ọbụla ị na-eme dị mma n'ilu ka ị ga na-aga ọfọ ka anyị na-aga ọlụ gị n'ime nganga wee na-asị gị jide ka iji nna nwanne ịkpọ Ọgana Express nwanne moto afịata ọgụ ozugbo olelikọ nga gị mere show Hot Night 3.3 FM ọkwa anyị nọ here with ego bekee na nwiyo nwanne don touch that dial ịnwa anwa metụta dial aka elu mụ wee mee gị foto adịtso anyị anabatago gị na dị agba nke abụọ n'ime nganga maka isi eme ebe anụ na anyị buru ụzọ agwa gị ihe na-eme n'ime ogbe ife niile anyị nọ ịghọtago na anyị si wee mekwalụ gị agba ezi olu gị folo line anyị na anyị echenjibe ofu ebe a ka anyị nọ that same avenue by 08182426591 ka m butuo mpaka m ọ daa na m emela ife nsewa na-eyifia 08182426591 maọbụ itinye olu m alụ na text message ebe ahụ itinyelu alụ ada enweghị slow ebe a tinyelu gị alụ ọ naanị gị nọ n'ime studio okay ngwa itinyelu anyị alụ na text message ịnwụjugo ojugo gị isi ojugo gị isi agbabeghị m ọgwụ na-efe 07080051850 nke a ka ị ga-eji zitela anyị text message maọbụ WhatsApp 07080051850 ịgwago ndị be anyị ha anyị na-akpa okay chai asị m na ka anyị ga-akpa gwazie ndị be anyị ga-akpa ihe nwụta sọ mmiri ọṅụṅụ so let me coming down na ngwazi unu let me coming down si gị na democracy ka anyị na-eso onwe ihe mee na Saturday ihe niile eme na Saturday ma ịpụlapụ ma ịpụhapụ ma ịnọ n'ụlọ ma ịnụrụ ya anụ ma igere news ka o si wee jee ihe niile emecha n'ime Saturday ka isi wee ihe a ka anyị chọrọ ịkpa democracy day ka ihe ọzọ anyị kwesịrị na-eme maka na anyị anụgo maka democracy day ọ bịago wee laa mana what is the next level ma ọwụ ndị bekee ka ihe ọzọ dị n'iru ka ihe ọzọ anyị ga na-emezi ga na-eso democracy day abatago nwanna n'ole nwunye obodo onye papa nna ka ewu nna ya adakwa $1 aka mana nwoke ebe o dere a na-adị m ọwatakwana pata ka onye kwu ha Clinton hapụ ihe a ihe mee mgbe gara aga ugbu a we are in the 24th century na 22nd century ka anyị na-abịa ihe a onwe ka nwoke si jee ije na-ekwesịghị ịga ajụ ya ajụjụ si ya nna kom ihe anyị jere
How na-adị far? ma nwoke batakwana bata asụma nga asụma batago ife ekele bidoro isi ọ batago Hey. mana nwaanyị mee ka ọ pụrụ na akpọ ya bụ ajụ ya ebe ka ọ na-eje fes maka na ọ dị very important mba I'm laughing in French. akọwala ya ka ọ ghọta I'm laughing in French. n'ihi obodo onye nkụ n'elu ụwa na ụmụ jans ndị anyị na-enye m gharị nje ya adịkwanụ m mma na adịrọ m mma n'elu ụwa ọbụla taa alaghị ụmụ egwu ndị ọ meziri ya fes daalụ nwanne nnọọ ka a tinye ọnụ n'ụlọ ekwu gaa n'ihu nke oke enyi Ada pounds and dollar Hi chief bubu ya Mm. dorete mmụọ na-ekwu bụ na ọ mebeghị ihe karịrị ihe Fero mere end of the day Israel nwere onwe ha n'aka Fero ịghọtala Mm. ya sịra na ọ ga-ọtọtara ewuzu Fero n'ezi Igbo n'oha ofu ụbọchị Biafra ga-stand gwa Mm. ife ọ na-eme ahụ mmadụ ka ọ na-emegbe emechaa end of the day ọ ga-ahụ afụkwa Mm. onye kere egwu nwanne nwoke kere egwu si na onye si ife na-eme adịrị enwere isi eme ngịrị etinye isi ka owe isi daalụ ekele m unu biko Anyị kelekwa gị nwoke dị mma. Gagi Radio Show Hot 93.3 FM mana so ụmụ ihe dị mkpa melon Saturday o nwere emotion tupu abanye emotion abụ last year ka member na-represent Nnewi North Nnewi South and ekwusigo Honorable Chris Azubog o nwere emotion o move o wee sị n'ebe ọ bụ na emegide asị na MK Abiola bụ nyanwa win June 12 election na 1992 ya so n'ebe ọ bụ na MK Abiola ka mbịa ka ma ọ da agba n'oke speed ya na-eme ndị ya na emewu na na-adị violent Biko so now motion ọ na-ekwu bụ na ọ bụrụ na recognize MK Abiola na o win the election asị na onye bụ the most free and fair election emego in the history of Nigeria na-ekwesịkwa ịkwanyere onye Igbo conduct that election maka na bụ INEC chairman na 1993 ahụ ka 1992 emede ya conduct the election bụ Prọfesọ Humphrey Nwosu onye Nnewi na-ekwesị at least ọ bụrụ na enwere some building na Nigeria a ga-rename after the young man was onye Igbo ebe ọ bụ na rename go Democracy Day tinyezie ebupie from May 30th to May 39 and 29 to June 12 because of MK Abiola no win the election na ya bụ president na still recognize kwuo onye mere conduct that election no bụ onye Igbo yes. you know so many people now back kwa that motion so ọ bụ na e ga-name some public facilities you know, some schools ya dịka airport or other places name ya Prọfesọ Humphrey Nwosu as for onye mana ajụjụ motion ha na support dịkwa oke mana ajụjụ mmadụ ga-ajụgodo onwe ya awụ how many times apart from nwoke anyị apụta mgbe gara aga n'Imo steeti bido mewezie status na-enyegba ha na how many times ka ya pụta na Nigeria afụ na-enyegodoro mmadụ correct hụ na onye mere ezigbote ihe ọlasie oke Sam Okpara ajụwo nwa afọ Igbo that stadium named after Sam Okpara ji today amam ọkadị what I mean that ọka na-aza aha ahụ till today yes okay now that one digodo now onye conduct through this election a na-ekwu maka ya wụ nwa afọ Igbo adịm sure mesi ka m kwuo adịm sure na a ga-echeta ya even though na o kwesịrị ka echeta ya na a ga-echeta ya ka onye winri the election you know see okwe wata ihe dị there bụ before I ka ya bulu ka anyị buru okay ka anyị burugodo okwu ihe mụ achọgodo ikwu bụ na e na-ebido n'ụlọ malụ mma wee pụta eziokwu nke a wee maka eziokwu na the Yorubas gbakọtala aka ọnụ push be MK Abiola na si immortalize na si declare ya president full entitlement yes even serve Lagos state government but the first state May June 12 a public holiday before federal government under High Chief Okechukwu Muhammadu Buhari when declares a national holiday so
asị m kwuo ọ bụrụ na ihe dị ka prọfesọ Humphrey Nwosu kịta anụa na onye ebe ọ bụ onye Nnewi dị na Anambra steeti dị n'ala Igbo ọ bụgodị na-emelọ ụbọchị ncheta ọnwụ ya na ụbọchị birthday ya public holidays some of these public government owned places in Anambra State for instance or Nnewi at least yes ebe o si na-emue so that federal government afụ yes na ụmụ ọbụ ndị Igbo na-akwanyegodi ilu nwanne anyị nwoke ahụ hello ehihie ọma sir anyị kele gị anyị na-anụ gị sir asị m ịkọtasịrị mmeji na arịarịa mmeji na Aba mmeji na Ọnịcha mmeji na Abakaliki isetesịrị Nnewi Nnewi ọ steeti ọmazị na Nnewi bụ Japan of Africa Chimo biko ikpere ala m medin Nnewi na orika ihe ndị Igbo na-arụ erika nụ na ma akpọkwa na ore hara ole ọ ya mee nji nwee ndị dịka unu nke nchefuru echefu chetakwa m ya o thank you sir oh daalụ anaghị amachi ihe a macha nna ihe ndị Igbo na-arụ ọkwesị na asị na ndị Igbo wu Nigerian China ka gịnị ihe Japan hapụ onye nkụ dadi yoyo emidon mpa ka o si adị nna udo dị mpa asa na-agwụnyekwa alụ gị anya ọ bụ onye ọfụ ya oke onye ọfụ ụmụazị ya na-akụ aka na public holiday ọ were ịchaka wee kụọ ọlụ gị aka hello onye nkụ dadi anọ m ekenekwa gị nna anyị ọnụ gwa ọga Buhari ka ọ maghị oge mere anyị o ya bụrụ anyị obodo anyị ya bago echekwa m na Dotland na ọbụzi Biafra eche m na Dotland enyego ya aha ọhụrụ Dotland adịmaza nke ahụ adịmaza bụ dọbụgịnị adịmaza nke ahụ ọ dị Biafra ka anyị nọ ya bago ọnụ m ọfụma daalụ Ngagi Radio Show Hot 93.3 FM 08182426591 maọbụ jee na Facebook anyị Ngangi Igbo ịchọ anyị na Facebook Ngangi Igbo maọbụ na Instagram Nganga Radio idobela anyị ozi ebe ahụ ya gụpụta ya hello Igbo bụ Igbo anyị kele gị anyị dị mma anyị kelekwa gị nna anyị onye ọmachi bike mpa ka esaịdị isi agba anyị normal like by VI. Okay, by VI. No, ịnụgo n'ihe anyị bugasị wee bịa n'ife a. Nwa ekwuga ebe nje amụlọ m maka ego. Ịma maka ego n'ebe. Nwa nọ na-achọ bulletproof mmeyi wee pụta be m. Ọjọ ịtọpụ ọyọ. Ịdaya. Ịmara ego pịnọpịnọ na-azọ nwa na-anya ọkụ na ọ na-enọ ma nwa na-ebe ebe nwa dị sapụ ibe a nwoke ego na-akụ ya nwoke onye ji ito nwatakịrị aka pụọ iko otu n'ala na-aghọta ife mma n'ọsọrọ ya ma ọsọrọ ọ na-atụ n'ọdọt na nke a mere nke a mere ife mma dị ya jise ụlọ ọbụla otu eri anyị enwerere da Biafra wonde mmadụ n'ụwa ụlọ ọbụla otu dị n'ụwa anyị enwerere ya ọ bụla enwere ya enweghị echi anụmanụzi oge possible ya na igekwa ntị ebe ịma na hold up kaliziri n'ime nganga ama m na nyanwa ya na-agbakwa mbọ ịbata daalụ nwanne Ngagi Radio Show Hot 93.3 FM sọsọ ebe anụnwa ka obi ụtọ gị dị Tuesday, Thursday na Saturday anyị na-ana ebe a
na-emelụ gị ya ịghọtago 08182426591. Hello? Ọba ego. N'iyi obodo. Onye nkụ, dadi. Ekele bụ na. Na onwekwa ife ọzọ nọ. Ị na-enu nwoke na nwoke abụrụgolo onwe Dutch. Pounds and dollars. Ọ Palace na-egwu from Ogun State. Palace onye ogo. Ka ego o si adịda wee na dot kwa. Thank God. Nganga n'ilu Gị ka anyị mekwana. Ma nwa dị ife na-eme ihe ghọtago ife jos dị mma ebe niile mara mma. Ka ntinye ọnụ ife Muhammad Okechukwu na-ekwu na tinye high chief na echizụrụ echizu ọ double title high chief. Ife onye na-ekwu na akpa ya ka ọ dị Biafra ga-adị oge ka ọ ga-eyi. Nsogbu adịrọ wala onwe dị ife dị mma. Onwezikwa echi ichi ọnụ na nke ka m chọrọ ikwu onwezi onye chọrọ ikwu maka demokrasi. Nke Humphrey Nwosu weda anyị na-ekwu na-esi wee recognize ya onye conduct onye gbasara na demokrasi Ewo. Biafra pụta ka anyị na-ekwu okwu ya. Daalụ na ihe anyị nọkwa ọchịchị onye kwuo uche ya opinion nke ike ikwu ụfọdụ nwekwa ike si na ọ so na demokrasi ahụ. Daalụ nwanne onye ọma Palace ọdụ mma. Nganga radio show hot 93.3 FM. Ka anyị na-ekwusi ka agụ na-agụ gị. Nga anyị radio show na enweta m gị na Siki One. Hello. Hi. Ị nọ n'Otigba Junction. Ehihie ọma nọ. Ehihie ọma sa. Nwiyo. Onye obodo papa wa. Nwiyo papa. Adịtaghị nwadị ibu ya straight win ọ ya aba. Enwere iwe asị na ekwu ụgwọ mmemme na ego ya na-akwụ everyday. Mana nwa dị mpa ọ bụrụ na imewukwala ị bịagwa ndị Hot FM o tinyelu ha 1 or 2 n'akpa ịma ha enye nganga all week anyị akụrụzi egwu gaba mana ọ bụrụ na imewuru ya igbugo ekega ngwugwu onwere ife nna alụ n'elu ụwa na ebe a ka m nwee workshop nwee warehouse nwee head office ego oyibo. Sorry, pounds and dollars. Igbugo ndị guys otu. Ewo. That's your sweet voice. Oh, now I'm shy. Na ole nyere m mba na ole nyere mma na alụ ya o. Ọ dịkwa mma ọ Diamond na-ekwu. Ya adị m. Kpọtụrụ from Lekki. Ọ na-amụ ama ebe ọfịs unu nọ. Anyị nọkwa n'ime Lekki akwa. Mana mụ nọ na Lekki. Ada achọ anyị achọ ka anyị gwa gị ebe ọ dị ọ bụ na ihe wetara m beans agwọrọ agwọ wetara m ya with ofu bottle olive oil ka m wee ọfịs anyị adaghachi ya achọ na Oyimba Ajeru 33 ọkụ ya. Nsogbu adị mmachi unu from Instagram alizimafụ website n'ebe ahụ. Anyị na gị nọ nso Lekki Phase 1 ka anyị na Admiralty. Okay, nsogbu adị. Asị nka mkpọdụrụ unu jisie ike maka ihe unu na-eme na-adị anyị mma too much. Thank you. Unu ana ya mgbe niile. Thank you. Sometimes unu ya ana ya Thursday na ya anụrụ ya the other Thursday. Ọ dị mma na mba a na-abịakwa mgbe niile ọ na-adị mma echi ime ihe ọma mere ya n'isi asị unu nnọọ. Daalụ. Alright, nọdụ mma. Nke kachasị mkpa bụ n'ihe anyị na-eme na-atọ gị ụtọ. Nke kachasị mkpa bụ n'ihe anyị na-eme na-amasị gị. Nna nwee n'ihe ọzọkwa o nke ahụ kachasị mkpa ọ ya mekwa Tuesday like this anyị abatakwa. Thursday rikwa ọzọ anyị abịakwa ọnụ Saturday gị na-emezie. Hello. Ndị be anyị ndewonu. Iyo niile nọmba 1. Gworo m opi ebe ahụ. Ka mgbalị isi touch maka anwụnta. Taata bụ ụbọchị nnabanye n'ọkwa. Ka ebe ụmụazị ya nọcha ka eweli kwụrụ na line ka m chọta ụmụazị ya kọmọ bịa kụpụ n'aka ọsọ. Imere ọfụma nnọọ. Udu akọ mmiri na-akpọ. Udu akọ mmiri ya mmiri ata ata.
from ebute emeta. Ebute emeta. Ọkwa ebe a onye isi ala bịa kọmishọn olu unu rewe. Ebe ọ bịara. Na ọ sị unu gbabazie rewe unu nwebezie anwụrị. Ọkụ unu a na-eli ego Naijiria by kumkum o. Ọ ga-ngwago. Ihe adị ka nkele ụlọ. Ọlụlụ na-alụ amaka. Mpe imela ọfụma daalụrụ ndị n'aha Jizọs. Ise amen. Ọ dị o. Daalụ nwanne onye ebute meta. Ebute emeta. A na-enwe obodo emeta a na-enwe obodo emeta. Hello? Ọbago? Ọba ego na Life and Direct. Ụmụọma. Nwoke ọma. Maazị. Ụmụọma. Nwoke ọma. Princess and Queen. Unu makwa na ọ bụ igwe nwunye igwe ka anyị na-anụ n'ihe a. Maazị ejikwa ya echichi ọzọ. Nya mụ tinyezie nna m introduction next time m tinye His Royal Highness. His Royal Highness iyo niile. Nkịta atọ nnọọ. Maazị nnọọ rinne. Kekwa nke o si aga. Ntụgharị na anyị na-anyọ na akwụkwọ n'ofe na-egiri mmọnwụ. Confirm. Anyị na adọtụ ya. Lee onye isi ala si na anyị bụ ndị dọt. Na anyị dọtụ ya leba. Anyị na-adọrị ya. Anyị na-adọ ya le na. On Saturday, mụnwa megerikwara ahụ because azụ m ka m mara ka obodo dị. Wee pụta ike roundabout. Ndị uwe ojii wee ka ahụ more than 500. Nke ebidogo ahịa nwa ka ọ ka ị wee na-afụ ihe a na-ekwu ọkwa nkwu maka bulletproof ụfọdụ na-amụ m amụ. Ke ndị ụfọdụ ahụ na-amụ ga-amụ. Ego bekee. Men, ndị agha ndị were akpa obi uniform ọ dị ka mụ ha ju everything. Moto. Onwe odo onye ya apụta were anya n'ebe ahụ. Goni na ya nwụrụ nke gị na-apụ n'isi ịdọ ya atụ gị. N'ọdụ n'ute na-asị ihe a udu ndị anyị na-enọgasị na Lagos a. Ma this the same point a ka a na ndị na mmadụ fonu na-ana mmadụ akpa na onweghị ya na-ada na mmadụ ebe a every blessed day. Mana ọgba just one day ihe ndị anyị na-ebe ewepụta ju everywhere. Na warụ Nigeria anyị nọ n'ime ọkwa Chineke zọba mmadụ. My brother, ọkwa Chineke zọba ịghọtago. So onwe ka o si dị mmụọ chere mụ wee nweta bulletproof. Ọka ka o si dị ya ịghọtago. N'ọsọ mụ abagolo ulu be anyị kịta. Unu emegide egbufukwuo m. Imere ọfụma nna anyị. Yes, kwesị ka ọ na-adị. Ise. A na-ekenekwa gị. Ebe ọ bụ ihe na-atọ ihe na-eri Chineke ya nọnyere ihe ya na-enweta n'aha Jizọs. Ise. Chai, okwu okenye. Mụnụ bụ ndị na-eme na anyị na-enwe anwụrị n'ebe a ndị anyị na-alụ olu ihe. Onye nwanyị bụ n'ume n'aha Jizọs. Ise. Nganga ya abụkwa ije mmiri o. Ise. Nke a ekofego m ekofe. Ozugbo na ọ bụ ihe kwesị ọ bụ ihe ọ bụ ka ọ bụ. Yes, sir. Ka nye ndị ọzọ efe o. Chai, ị na-amacha ihe kwesịrị emekwa ya. Nwoke dị mma. Hello. Alright, anyị gbere na 103.3 FM ebe a ka ndị Igbo na-ezukọ Tuesdays, Thursdays na Saturdays. Si gị ka ihe anyị na-eme ebe a, ihe niile gbasa nwa afọ Igbo. Ihe niile gbasa gị nwawo onye Igbo na-abatakwa ka anyị na-enye gị ya ka o si kwesị. Dotted nation, dotless nation. Hello. Ehihie ọma sa. Ụmụnne m ndewo. Anyị ekele gị sa. Ụmụọma. Ihe obi ya. Onye mpa nọmba 1. Onye obodo. Ihe niile na afọ ya nna. Asampete. Oyo wa. Ewo, that is the man. Ụmụọma. Saa. Ịma na ụmụ nwaanyị anaghị eti mkpu na nwayọọ saa. Sọsọ ebe ị na-amụ na ha dị very fast na ya adọli azụ. Asị m Yes, sir. Ihe ọ chọrọ bụ mee. Ime ihe nchọdobere ịsọgba na-esi anụ.
Hello. Saa. Mpe gwabekwa ya afago. Ndị isi na-ekwu. Okay, Ndosi Bari ga-akwụ ya. Okay. Gaa n'iru na-aga n'iru. Ihe m chọrọ ikwu bụ ihe ọ chọrọ bụ ume. Ihe m chọdobere ime ka ndị Igbo mara na-ese ha na-anụ olu m. Ndị be anyị na-anụ olu m. Ihe m chọrọ ime ka anyị mara bụ na anyị were ebuwe mpụ. Ndị Igbo were ebuwe mpụ. Hello, sir. Saa anyị na-anụ gị. Anyị were ebuwe mpụ. Anyị were ihe niile. Ihe ọ pụtara bụ na anyị were ihe niile. Anyị were ebuwe mpụ. Anyị were ihe niile. So, ofu ụbọchị. Ada-eyi anyị egwu ọkụ ya. Mbana. Anyị ejighị ụjọ wee too na. Confirm. Daalụ. Thank you, sir. Nganga Radio Show Hot 93.3 FM ọtụtụ ndị ezitegola anyị ozi anyị ga-agụpụta ya tupu anyị esi ebe a nụnwa na echetakwa na ị nwere ike ịka zitela anyị ozi text meseji ma ọ bụrụ na ị na-abata inwe hold up. Hello. Ka anyị gbapụgodo ya ọsọ na tinye alụ ozugbo na text meseji anyị gụpụtago onye nke izitela anyị ozi na-efi anụnwa Ifeanyị Apasino si Agege Pensịn ma wee zute ozi o wee si o nwunye ọ na-ego bekee ka anyị bụrụ okwu ikpeazụ. Hello, nwunye. Hello, nna. Nwunye ọ n'obodo. Onye papa yobi. Asụm ọrụ akpọ nọmba dị mmiri piketa na Lam Village. Asụm akpọ nọmba dị piketa na Lam Village. Ịdaba Village. Lam Village. Mgbe olube ka anyị ghọtago. Mba, anyị mana sọsọ na ọnwụ ihe dị na nwoke ụlọ onwe ebe na ọnwụ ozi ịchọ ị na-ena mana ọ dị nọọ ya n'obodo agbaba mbọ. Confirm. Ndị Igbo be anyị nọ n'obodo ndị ọzọ dịrị n'obodo ha kpọrọ anyị kwesịrị ịkpata anya ahụ. Ihe n'obodo ndị ọzọ ha esiri ndị Igbo. Ebere ihe kwuwere na anụmanụ n'iwu anụ na emere ihe ndị gọọmenti especially gọọmenti dị ubu. Anụmanụ hụ na ndị emere ihe o kwuwere na ukwu dị fevọ ndị fevọ bụ ndị Igbo. Anụmanụ anyị na-anụ ị na-egwu mana mpe ihe egwuregwu ụzọ gwa anyị afa so that ndị road safety jụba anyị enye ha oke onye kasị agịgị agagba ngwa na-aga n'ilu so biko karịa ndị Igbo be anyị onye ọbụla nọ n'obodo n'ime na obodo Yoruba mere n'obodo ndị Hausa na-eme ihe kpachapụ anya tụbọchị ama na ọsọ ọchịchị Lagos ọsọ ọchịchị onye na-edu anyị ofu esi ndị Igbo be anyị ga-ala anyị ga-ala nwanne ihe na-eme ha nwanne ụbọchị amịta ekwu ọnụ ụzọ ọfebọ ndị be anyị ndị Igbo be anyị na-ekwu ihe na-ekwu ya na-atụrụ anyị elu a na-atụrụ anyị ejulagba ndị Igbo udo ụjọ anyị atọba anyị daalụ nganga Igbo Radio Show Hot 93.3 FM ka anyị gụpụ ozi ozugbo onye nke nji ozi n'aka kịta anụnwa bụ Ngozi si Ikorodu wee zite ozi o wee sị ekele m na-agara nwoke dị mma Ngozi si na m bụ nwoke dị mma ngọ ifugodi m eme na ọbụla sọsọ nwoke dị mma na nwoke dị mma nwoke dị mma nenanụ fine boy ya anụnwa mere Chukwu zara ụmụasa fruit salad ụmụ nwa yoli ewu nwoke na-ebecha nwoke na-ebe o wee sị nwoke dị mma nakwa nwaanyị ọma ngwanụ nkịta akpọ gị nwaanyị ọma ị na-ịchapụtago eze 32 n'ilo mba awụnye gị shuga n'ọnụ ị ga agbụpụ ya ị ga-akwa etinye ụmụ ihe ndị ọzọ niile n'itinye n'ime ihe ịkpọrọ onwe gị adịghị n'ime that text message now ị ga-akwa etinye ụmụ mana mgbe ị gụpụta nke gị sọsọ nwoke ọma ka ọ kpọrọ ka Ngozi kpọrọ gị ị nọ na-etinye cupcake etinye sweetness etinye ọdịrị ha n'ime that text message nwaanyị na-eto gị mana nke a niile ikwucha asị na ime n'ihe niile ikwu oso n'ihe Ngozi dele Ngozi mgbọ oso n'ihe idele na-edemọ nwoke jọs bụla anyị nọ na saịtị a na-ekwu ya ọnụ ghọtago valuation ndị steeti na ka anyị nọzi ebe a na-evalu gị ka show na-ejezi so ka anyị gụpịa iso maka oge anyị adịrọ ewesị nakwa nwaanyị ọma nwunye ọ na-ego bekee ụmụ ọma nganga ji eme ọnụ nakwa ndị Igbo niile na nganga
ihe dịka unu akọkwana anyị ihe dịkwa gị nwa akọkwana anyị sị nganga ga-adị dịka echi maka na echi ada agwụ ndị mono na ya bụ ọ sị na abụ m Ngozi esi m Ikorodu wee zite ozi daalụrụ nne NG nke wụ Nkechi NG wụ Ngozi Blessing onye isi azụ ego bekee ọkwa ibi ijele akwụkwọ ibi nna ịgbaji chọk ibi abịa daba n'afọ because na ihe ibu mbuyale bịa ebuyale bịa ọ na-egbu gị ma agbanyụ ọkụ inwe anwa sheki datin again mgbanyụ ọkụ na emedebe nganga injinia ekopụgola onwe na mkpọ gị so ka anyị jee na nke onye ọzọ sitela anyị ozi Eloka Sileki Fesua wee zite ozi wee sị na ya na-asị happy birthday to High Chief Eze Chris Tony Ofia eze ndị Igbo na Lekki o wee sị na ya na-ekpe ekpere na ogologo ndụ na-arụ isi ike nakwazi ihe akụ na ihe obi ụtọ na ogologo ndụ bụ nke ga-abụ okie wee na-asị na ya na-ekene nna anyị ukwu onye na-eme birthday ya n'ụbọchị tata na-ekenekwa ndị nganga niile n'ime Lagos wee sị na ya mee kọwacha onye obi dị ya mgbe ọbụla ya na-ege nganga ma ọ bụ na-abata n'ime nganga ọ bụrụ na ọ bụla na ịbụ nwoke na aka m isi gị mana ọ nwoke ka ịbụ ụlọ nwaanyị nsendị elu gị maka isi mana nsendị nwoke ile nke isi ọ problem sọsọ gị na-emere so o wee na-ekwuzi na nganga bụ sọsọ ebe a na-enweta obi ụtọ na Lagos tie nke ahụ n'okolu ọzọ ị nwetara ya ịmana ndị a na-eme ihe a na-akpọ adulteration audio nganga ka ha na-eme ebe ahụ ndị NAFDAC need ide short ya down EFCC nidikwa ijekwa ebe ahụ ICPC nidikwa ijekwa ebe ahụ because ha ejila chemical combination anyị ji enye gị nganga mba ihe anyị na-enye gị ebe ahụ bụ original version international best practice best standard as you notice na my English may improve nna anyị batagono Lagos na Lekki ka ị nọ ihe awụzi ka ihe na-akpọ that place ọpụ iwe ka oyibo na-abụzi British standard ịma asị when you go to Rome you make again you behave like the Romans ihe na-emezi ihe enjoy na wo influence ego bekee na polish gị ịma nkwete ịma nkwete mana nsogbu adịrọ don't worry mma na polishikwa gị maka ọganiru gị ka m chọkwa akwa ịghọta ọ dịrị gị na mma ọ dịrị m na mma mana ọ dịrị gị na mma Chinyere ka ị ga-aga enye ego gị ọ dịrị gị na mma Chineke ka ị ga-enye ya $, mana no problem na-asachakwa gị biko achọrọ m ịnụ ọtakọ gị mma ndị Hot FM nwere ike enyezie gị bulletproof emenye m balance this month and dị mana mụnwa na-ewe iwe ọkụ ka anyị jee na nke onye ọzọ na onye ji nke ya bụ Ifeanyi Apasino si agịgị pensin ma wee zite ozi wee sị nwunye o na ego bekee yes anyị na-ekele gị o wee sị na unu mee m 30 ụbọchị Satọde ndo nwoke dị mma na ya kwadoro nke ọma na ya kwadosiri ike ịma ego bekee aka n'okwu ntabi ile ego bekee mana ihe enye ihe a na-akpọ public assault public disgrace meaning ikwu ihe ọzọ mmasị japụ gị bịa ka ịlawazie wee si na ya kwadosiri ike inye okwu ntabi ire ụbọchị Satọde Satọde ọzọ na-abịa ọ sị ka ọ dịbe izu ụka ọzọ gị gbacheli ya ana m eche gị ike n'wahala ya bekwa sọsọ mana agbaghala anyị biko dịka anyị si wee kwe mgbe anyị bịara na mmalite ihe niile nke taa ayọ ka ayọrọ n'osi gbaghala o wee sị gbasa ihe Maazị Buhari kwuru maka Dot Nation maka chi otu ụbọchị anyị bụ ndị Igbo ga-enwere onwe anyị maka na mkpakara ga-ama ọzọ mana ọzọ ga-ala abụ m Ifeanyi Apasino si agịgị pensin onye nke nganga na pensin ma daalụ mana ka emee ya ọzọ taa na Tọzdee ka emee ya ọzọ taa anyị anyego mgbaghara ama m nụ na agbaghara gị anyị mana chetakwa iso anyị na social media platforms anyị biko dodododododododo ọ bụrụ na ị bụ nwafọ Igbo biko
jee solu nganga na Facebook. Ọ dị mkpa. Kịta anyị na-ekwu ya biko. Jee. Facebook gị ịsach ya ide nganga Igbo. Tupu abanye nke ahụ. Baa ebe ahụ. So anyị. Solu anyị na nganga Igbo na Facebook. Ije na Instagram. Nganga redio. Anyị na ebe ahụ adacha ya achọ. You know. Ọ bụzie na ị chọọ inweta mụnwa na onwe m. Ide Nwiyo na Facebook. Ide Nwiyo na Facebook NWAIYOO ịchọ m na Facebook ị ga-enweta m maọbụ ijekwazie na Instagram NWAIYOO Nwiyo ị ga-enweta m. Ịchọ enweta m na Instagram biko ma spell ya sị gị nọ KAEGODIVA nke a ka ndị bekee ga-akpọ ka Ego Diva KAEGODIVA gaka ifiro mama nwekwa ike n'ọnụ ma onu ọmama ebe ahụ mana kọdizie na Thursday kachifo Nganga Igbo.